ọkwa ị na-agụ ka ị na-akpụ isi ala ị na-eme omenala ịma mmadụ a na-ahapụ ngoshi wee pụta mmadụ a na-ahapụ ngoshi wee pụta ahụ m onye omenala ụka bịara abịa ahụ m onye omenala ana m eme omenala ị na-eme omenala ana m eme omenala maka ọ na-awụ nte n'ụtụtụ ọ wụrụ ọjị m ka m ji wụrụ ose ọjị m ka m ji wụrụ mmanya ọkụ mme were ajụcha ụtụtụ chefuo agụ ụzọ agụpụ ọnụ kpunjie ka agụ akọnarị m egbebere ugobere nke si berebere nkụkwarie ya ọgbara egbo m ga-egbu onwe ya ọ wụrụ ajọ ekpere anyị ga-adị ka eche adị agwa anyị ga-adị ka mmiri enwe iro onye ahụrụ taa sị hụkwa ya ịchọ nke anyị ga-eri ga-abịa nke eri agbata aka anyị gboo n'aka nne m anyị gboo n'iru ma anyị gboo n'azụ ma ebe ọ na anyị gburu mma ọ dịgoro anyị na mma dịrị nwunye anyị dịrị agbata obi anyị dịrị ụmụnne anyị niile na mma dịrị 5 Eastern steeti na mma dịrị 6 Niger Delta steeti na mma dịrị Naijiria niile na mma ka m kwuru ka o rere ka m pụtara taa nzụ ahịa m zụta ego ọrụ ọnwụ na-abịara nna ka nrọ ọrụta ya ego apụta okwu nji bịa Abuja ka m ga-eji na nna ana m eburu ụgbọala laa abandon project nwere na village mana Abuja ebe a Chukwuobiama ma ga-enyere m aka m arụcha ya nkwuwa ekwucha mosi ndị nwunye m ga-anụrụ m okwu ụmụ m ga-abara m uru m ga-awa ọkụkọ ga-awa ọzụcha nwa ọ ga-eri uru nwa m ga-awụ mmadụ nke ya awụ nzụcha nwa rie uru nwa ọ dịgara anyị na mma ọ dịgara anyị na mma nkwuo m awụpụ ọjị m wụpụ ose ọjị adịghị aga iji ihere mwụpụ ha anya ya mchinere Chukwuobiama aka elu njebe ebe m na-eje ọ wụrụ ya nke a ka esi mee omenala na-emekwa na mbụ na-emekwa na agbụ na-emekwa rutekwa ugbu a ya na-agara ndị omenala si n'ala Igbo anyị mma na ndị sikwa na mba ọzọ dịkwa iche iche matara ghọtakwa ihe dịka Chukwuobiama ghọtakwa omenala ndị pụrụ iche ọ ya dịrị gị na mma chief ka nchụ ọgọzọ dịka ibe ya ile anyị ga-ahụ na Naịjirịa na-agbaghara aghara a na-eme ekwere m na Naịjirịa m na-ajụ ọ ga-adị mma na a haziri ala Naịjirịa hazie omenala jikwa Naịjirịa akpọrọ constitution hazie ya anya ọfụma ka ọ na-asị na ndị ọbụla ka ewapụ onwe ha ndị Biafra ndị Oduduwa were nke ha ihu etu ihe si wee dị ọ bụ na ọ ga-ekwu ụmụnne m ndị Awụsa na ndị Fulani anyị na ha nụkọrọ ma ndị Yoruba ọ bụ na ọ ga-ekwe anyị mee anyị etikọ aka ọnụ bulie obodo anyị wụ Naịjirịa elu maka echetara m mgbe m dị ntakịrị ọ na-awụ ego obodo oyibo ga ala bekee gụchaa akwụkwọ ọ lata nga ọrụmọrụ mgbe ahụ mpụ na aghụghọ adịghị ego ndị bekee wụkwanụ dọla ma pound sterling $1 wụ 75 kobo 1 pound sterling $1 wụ 65 kobo 1 pound sterling wụ 75 kobo emegide ụmụnne m ndị Hausa na ndị Fulani na ndị Yoruba ya jizi eziokwu wee gwa anyị ọ wụrụ sọsọ anyị nwawa ụmụaka Igbo na-akpakọ na-arụkọ na-edozi obodo anyị dozicha obodo ha rigoro n'elu si na ọha ga na-achị ha chịkwa na ha emewe anyị ọchịchị nchigbu anyị wee sị mba na ọnwụ na ha achọkwanụ ka ọchịchị rute anyị aka ma ọ ka a na-achịkọ ya ọnụ etu ọnwụ na-eshi wee bata eke ọchịchị ahụ ọnụ zuoro onye ọnwụna zuoro onye ukwu zuoro onye nta ọ ka mma na onye ọnwụna agbasara Biafra agawanụ ndị Yoruba Oduduwa agawanụ ndị Awụsa ha chi wụrụ Naịjirịa ha wụrụ gawa ihe adị mma maka a na-awụ ọ na-ewute m na ọ na-awụ enweghị obodo na-enweghị ihe Chineke ji wee nye ha ga-eji rie nne nọ n'ana Chineke nyere ndị Niger Delta na ndị Igbo ọyị saa were riri mee anyị na-akọkwa ugbo Chineke nyekwara ndị ugwu goldu nye ha tin nye ha tantalite nye ha britmet nye ha silver ihe niile nye ha kọpa nke wụ na Zamfara ha ji kọpa mana ọ na-ewute m ha bịa ha nwawu ndị ala ji ha na-eri ilegal ha richa ilegal ịnụ na Boko Haram jere ebe a je kapịchọ ọ wụrụ ebe goldu na tantalite nọ ofe ala aji akpọrọgo ha kapịchọ ebe a na-eriri ya mana ọ wụrụ ọhịa ịnụ na South East na Niger Delta ọ wụrụ national cake so ọ ga-akakwa mma na ha mepekwere nke ha ahụ ka ọ wụrụkwa national cake ha erizina ya ilegal na ọ dịkwanụ mma na mmegbu ka ha na-emegbu ndị ọzọ wụ ndị Igbo na mmegbu ka ha na-emegbu ya dịka m si jụọ gị na mbụ nwekwa ikwuru n'isi mbụ esi na ndị emechacha ọchịchị na ọchịchị bụ mma na mbụ mana kịta si na ndị Hausa na ndị Yoruba na ndị Fulani achị ya ọchịchị nchigbu ọ pụtara na ndị Igbo esogho
na-achịkwa ọchịchị nchigbu a ka ọ naanị ndị a na-achịgbu anyị maka atanwa ọkụkọ ata egbe buru ọkụkọ atakwa ọkụkọ buru ma ya gbananwụ ji ya mana eji azụ akwachi ọnụ oke na-eweniwe biko ịma na onye ọwụna pụtaranụ ihe nchigbu ebidokwanụ taa o bidoro since 1950 60 67 eleta anya asọ ọchịchị nchigbu a na ya achọzi ya ka anyị dọkaralawa onwe anyị ha bịa lụso anyị ọgụ gaa tọrọ ndị mba ọzọ ashị ha bịa gbube anyị tụkwuoro ụmụnna anyị ashị na ha na-ekwekọta n'ofu ihe wu ndị nụkwana anyị nso ma ndị Benue ma ndị Plateau ma ndị Kaduna ma ndị Kogi ha bịa gbube anyị ha egbucha anyị ewere n'onwe anyị na awụ ndị emerigoro emeri maka ha sa anyị no victory no vanquish mana anyị ekweta ewere na awụ ndị emeriri emeri jee kpaa anyị n'azụ nye anyị oche azụ mana nsogbu adị oche azụ ha nyekwara ha nwa ji obu oche ihu anyị nwa bụkwa oche azụ pụtakwa anyị emekwa ihe dị ihu ha na-amụrụkwa n'aka anyị nwa kọbọ ha nyere anyị were ya bụ ụba zụchikwa Naijiria niile zụkwara ha akwa nye ha na-eyi mekwa ha amara ihe ịnechakwa enwekwara ndị ugwu nụcha n'ime ahịa na-asụzi Igbo anyị zụrụ ha bịa ha asa ahụ ọfụma dịkwa ka ndị be anyị zụrụ ha so ị na-anya ọ ga-aka mma ndị Igbo a na-emegbu anyị emegbu maka enwe ebe dị mma ekwesịrị inye onye Igbo ọ ga-arụ ọrụ ọfụma ọkara ha mma na ha were anya onye Awụsa ma onye Fulani ma onye Yoruba ya chịba ha gaa ebe ahụ ihe ha ga na-eme ka ha gwụ iwe na akpa ha ọkwa sọsọ ụmụaka Igbo ndị na-awụ ha pụta onye nwa Igbo pụta na mba ọ kpata ego na mba onye Igbo nụrụ n'ugwu Awụsa nụrụ ihe dịka Kaduna ma Lagos ọ bụ ụzọ kpata ego ọhụrụ dị a ọrụ ụlọ elu rụọ n'ala bifo gbadata be nna ya bịa rụọ so ha emega ya jọọ mmara ihe ndị nke kịta ụzọ onye kpata ya ebu ụzọ nazi ebe nna ya jee dobe ịghọtaghị akụrụ ụlọ amara onye kpara ya akụrụ ụlọ Igbo n'ama egwuregwu amara onye kụrụ ya aha wụ Chief Ugochukwu Boniface Nwiwu Ugogbuzu Ọchake nke izi na Kabusa Kingdom Ugogbuzuo Ọchake kee ngalaba isi n'ala Igbo esi m ngalaba Imo steeti wee bịa ebe n'Imo steeti ka isi esi m awụ m nwa afọ Isiala Mba n'Ogiri ụmụdoro arọ Ugiri nna ka aha ezi nna gị aha ezi nna m ndị nga nwe iwu esi m na nwe iwu family wee bịa bịa na egwuregwu biko ka m jee nke mgbe ị na-eto akwa ịgọrọta akara ka m jụgazi ka nke a asị ka ekwuo na asị na a na-alụ ụwa alọ kedu onye ị ga-alụ nwa ụwa ya dịka onye ị ga-achọ ka ọ lụrụ gị ụwa dịka ma onye mere ihe dị gị mma mgbe gara aga ma ọ bụ nne ma ọ bụ nna ịgbakọchasị mba na ọ ga-adị mma na nne m ma nna m lọrọ m ụwa ma nwanne m nwoke ma ọ gbara ma onye dị otu a ma onye ala bekee onye ọbụla ọwụ lọrọ gị ụwa ka onye ọ ga-adị ka ọ lụrụ gị ụwa n'uche m ọ ga-adịkwa mma nna alụ ụwa ọzọ ka m lụọ ụwa na ngalaba ahụ m si wee pụtawo ngalaba nwe iwu ebe m amụtala nwoke mụta nwaanyị m ga-alaikụkwa a na-amụ m esikwe na ngalaba ahụ mụọ m maka ala Igbo atọka maka na ala Igbo atọka gwogwo mana ọkwa na a na-asị na a na-alụ ụwa ka onye ọzọ ị ga-eche onye ị ga-achọ ka ọ lụtara gị ụwa mba dịka onye ị ga-achọ ka ọ lụ ụwa ke ka ngosi ekwe achọchọ m ka ịghọta ihe m chọrọ ịkọwara gị onye ị ga-achọ ka gị nwa lọrọ ya ụwa amụtakwara m ndị ọkpara ewezụga dị ọkpara gị ndị a jụrụ ha si na achọ ha lụ ụwa ọzọ na-achọ ịwụ Dangote ụfọdụ si na ha chọrọ ịwụ Bill Gates Dangote wụ onye Hausa Bill Gates wụ onye ọcha a sị ngo ala Igbo atọka m ga-alụ ụwa ọzọ m ga-achọ ka m lọta ụwa n'ala Igbo n'ebe n'ala Igbo ebe ahụ esi mụọ m n'Ugiri nga ahụ esi mụọ ka m ga-alaik ka m si lọtakwa ụwa ọzọ biko n'ime nwoke na nwaanyị ke ndị ka atụ asị ewe ụmụ nwaanyị a na-asịka ụmụ nwaanyị na-atụ ashị gwogwo o tinyere ya gwogwo ụmụ nwaanyị na-atụ ashị gwogwo ihe ha na-atụ ụmụ nwaanyị ashị juru ha n'ọnụ karịa nwoke ka m jụọ gị nke a mpa gị na mma gị ka onye ka atụ ashị mma m tụrụ gwogwo na karịa mpa m Igbo si na mma ya tụrụ gwogwo karịa mpa ya unu anụ na ya ka m jụọ gị dị ka nke a ọkwa ịgọrọta akara gụọrọ anya abụ ichiri Igbo si na amaru na zi ya
n'aha nke eziokwu o teela m chefuru mana m ga-agụli ebe ọ na mgba m bụrụ agbechede zefingo otu akụ ga ha na-ama egwuregwu taa ndewo nọ Chief Engineer, Barrister, Doctor, Architect, Pastor, Professor, Prophet, Lieutenant Colonel, General, Native Doctor, Sky Plus himself, the voice of the East, Mwaba Mahafa.